Ndị be anyị ekele m unu mma mmanụ nwaada unu MIRA'S abatakwa ọzọ igosi unu ka m si wee si ọmarịcha ofe onugbu a. Onugbu nke a kwọrọ aka wee si, nke ya bụ iricha ịracha aka ma jukwanụ na ọka fọrọ. Ihe m ji wee sikwa n'ofe a ebuokwa n'ibu, ọkwa n'ihe m nwere na kichin m ka m ji wee sie ya. Ị ga-eji nri onye ọbụla masịrị gị wee rie. Ngwa ngwa oge adịghọ ka m gosi unu ka m si wee sie ofe a. Nke a bụ ite anyị ga-eji wee sie ofe. Unu ma bụ ama ka m si eme ya. Anụ niile nke m ji esi ya asachasịala m ihe niile ma ọ dịmacha nwa ọcha. Kịta aweela m anụ wee afọ anụ. Ihe ọzọ m wee gịnị awee m nnu a ga-eme ya ụtọ anụ a apụtakwa m. Ihe ọzọzi awee m ogiri bekee m kpaa ya mkpacha ya emechie m ite ka ọ wee gbọpụta mmiri anụ ma ngwa nyi nke anyị tiri n'ime ya wee gbọkọọ ọfụma. Oge na-adịghị anya ka m ga-enenekwa anụ siri n'ọkụ meghekwa n'ite kpaa ya akpa. Ị na-ene anya kịta fụ na mmiri agbapụtala ya ọfụma. So ihe ọzọ m meziwu ewere m ụkpọma wee wee n'ime ya wekwana ụkwụ anụ wee wee ya wee weruzie mmiri gbaa ya ka o ruo anụ dị na ite. Mmecha ya akpa m ya akpa. Ihe ọzọ m mere bụ ogiri bekee anyị ka m wee titụkwa nnu maka anyị etibugo mmiri na ya, ụtọ ahụ ga-abenata. Kịta ya tiri akpa akwa m emechie ya ma anụ dị n'ite ghebe. Oge na-adịghị anya ka m gara gaa nene anụ esiri n'ọkụ maka anyị achọghọ ka anụ a dee ma isicha ofe. Fụ na ihe niile agbọọla. Yekwa anụ ka m si wee chọọ so ewere m ogiri bekee tii. Kịta wee ose ka m tiri tii ka o si wee mee gịnị wee masị gị. Kịta eti m ogiri igbo anyị. Ofe onugbu ogiri igbo adịghị amakwa m ka ọ ya dị. Nke a bụ azụ ọkpọọ nke a kwọrọ akwọ ka o so nweghọ nke a na-ewesi ọ gbagodi kịrịkịrị a ga-eti ya n'ofe. Ihe ọzọ bụkwa gịnị crayfish iwe ya ka o si wee masị gị. Ana m alaiki crayfish ọfụma n'ofe onugbu ma atụkwa asị. Ihe ọzọ mezikwa eme m gịnị eti m mmanụ nyi ọnya ya ebupụta kọlọ ya mkpọ ya n'oyibo. So ewekwanụ mmiri wee mee gịnị wee gbaa ya kpaa ya akpa mkpakwa emechie m ite ka mmanụ wee yee. Ọ dị oke mkpa ka o wee ghara ịma n'ọnụ. Kịta ka m ga-anene ofe a unu na-afụ ọgbọọla ọfụma. Mmanụ eyekwana. So ihe ọzọ bụzi itinye oli a ga-eme ka ofe a na-egịnị lụọ alọ ka ọ lụọ ọfụma. Inwekwa n'oli ị ga-eji nwu ọfọ achị wee lụọ ofe gị, mana na nke a ana m eyuzu oli ede. So na ya ka m na-akpị. Ị ga-akpị ya mana ị gaghị akpị ya nke ga-abụ ọlọwa ọlọzie ya ha afụzi mmiri ofe mechazie kpuchinata m ya. Emechighọ m ekpuchinata m ya ma ya ame gịnị sụba. Mgbe ofe a gbọwarụ ka m ga-akwụnye ya wee bido tiwe onugbu. Nke a bụ onugbu asara asa. Ịchọ ka ịfụ ka m si wee asa onugbu m gaa na chanel m na-ene ya ịfụ ka m si wee samasị onugbu ka m ofu mkpụrụ aja ị gaghị afụ. Echetara m echi mgbe ahụ asị nọọ itiwe onugbu n'ofe ị gaghị ekwu okwu maka na ikwu okwu n'inu amakwa m eziokwu ọ bụ. So otu a ka m si esi etikwana m otu a ma kpuchinata. So ihe ọzọ wụzi ị na-anya ugbu a unu ga-afụ na oli anyị niile emego gịnị agbazichana ma ofe alọ, mana anyị ka ya ahapụkwa ya n'ọkụ ka o mee gịnị ka ọ sụọ ma ya lọkwa ọfụma. Unu na-anya kịta unu ya afụ ihe dị iche na kịta na ihe niile agakọsịa n'ọfụma. So ihe ọzọ mmezikwa na ewere ụmụ azụ amịrị amị m azụ ndụ m amịrị amị wee wee ya werukwuo crayfish agwabu m unu na m ala ikike ya wee wee ya wee kpaa ya ọfụma. Mkpacha ya emechie m ite ka ọ gbọọ. Belle dey turn, stomach dey rumble. When there's reason in your belly, my dear, you can't withstand. You know fit ginger. It go humble your spirit, but whatever it
might be. It's always Oge na-adịghị anya ka anyị ga-anene ofe a ọ gbakwala o maka ike hapụ ya ọ na-ere ọkụ n'ike gosi orebe ọkụ a o mee ụtọ ya aya abụzikwa ka ofe onugbu. So ugbu a gịnị ka m meziri agbanyụọ m ọkụ kpaa ya ofe anyị adịgokwanụ kịta ekupụtawegokwa ya ka ejiri wee loo ezigbo nri onuno. Ofe nke a sọọ ya, ofe nke a na-atọ ndị Anambra o ele ebe unu nọ abịakwa m ofe nke atọka anyị esichana. Biko ọhụ na taa bụ izizi gị echefukwana imetụrụ anyị aka na mgbịrịgba ahụ nke siri subscribe ma tụsara anyị ozi ka ndị nke na-afụbeghị sorokwa wee fụ ụmụnne m ka ọ dịkwanụ. with